Bịa. Hello. Gịnị mere? Ee, onye nkịta ya ata na. Ozugbo o, edechikwa n'ụzọ ahụ. Ọ mụ ka ị na-evidio? Na na otu izu onye na-emechi ụzọ ma na nkịta amụmata ebe a nke ọgịnị. Adọzina ya, kechiri. Ọ dawazie. Dawan. Hapụ ya na ịhapụ ya, ya alarie. Ka e kọpịzie ka ị na-asị ihe a. Ọ bụrụ osisi aka nwa asị efe, ma mọdụ mọdụ ewu. Onye nkịta ya ata. Chere, jide ya etu a. Chipụtara anyị na. Kedu ebe a pụọ, ebe a pụọ. Ọlị abịa na ya otu ala. A na-eme ihe nwayọ nwayọ. Ma ọka iweta ihe ji ka ọ tụọ ya larụzie eme ihe a. Nwa ji mma esi ebe a ka ọ tụọ ya buru ya gbawa. Maka isi ga-etagowe na ọkụ ebe a ka mata dị. Na. Onye atụghị nkịta ọgwụ ọgwụ. Onye ara na-ekwe, onye ara pụkwa. Jee weta mma, ofu onye ga weta mma. Gba ọsọ dị laba ya wetara gị mmụọ gị. Ọ na-eweta mmụọ. Ihe a na-asị na kpukpe again. Hapụ ya otu a. Na onye ị na-atụkwa ajọ ụjọ. Maka ị ga-eji ihe ya na-amali elu otu a. Wii wii. Na nọ ya n'ụzọ mbikere ozugbo. Bịa nkịta, respect onwe gị o. Ọkwa ndụ ka a na-adọ gị, gị na-ezuzu ezuzu. Iwudo onye ahụ. N'ebe a, n'ebe ọ na-abịa. Ọ nweta gị na. Otu a ka ọ tụọ ya. Ọ nweta gị na nta. Bịa, ọ gaghị. Nwa otu anyị si ga-atọ gị n'ihe na. Ọ nweta gị na ntari. Nọ ya nọrọ. Ha maka speed o ji awụpụta ebe a na. Okay na. O mepere. Ọ na-emepe ihe na-eluzu. Adọzina adọzina. Na-eluzu ihe ahụ ale. A na-eluzu niile, ya sị m na-eluzu. Ezigbo ọsọ dị. Ọ bụ asị wee. Ah, ọ bịa, ndị ya chekwu. Na mụ ebupụta nkịta. Ezigbo ụjọ na-atụgodi m ebe a. Nwa ya asị ebe a. Ọ dị ka atụrụ mmiri. Ete ka mee ya, ọ ga-apụta pụta. Na ihe eme ebe a na. Ọ ya ka m chọrọ ịgbajiri atụ. Ngwa ihe ga-emezi na. Onye adọla ya na ada nwoke wekọta ihe Ọ ya ka m na-eme na. Nkịta ara ọjị ahụ lee na-aga ndụ isi n'ike. Nkịta ka anya ya na-achazi red. Azụrụ m. Speed ka o ji alafu na ma ọ na-ahapụ ya. Emegbo ya. Ọ na Yo, ekupu ya. Ka obi dị. Gwata ebe nne gị. Pịa ya, pịa ya. Ee, bịa. Mbọcha ka ọ na-eme. N'ụlọ niile, ya ka isi ụlọ. Jizọs, onye na-adọ ebe ị dị ụjọ.